Bam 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 bam. My people, we are here again on the big Igbo show, the most controversial show in the Southeast. We only bring the big talkers. If you no get mine, no put body. Obuni Morocco is a queer bam. What I go? I appear based on my Igbo, my English go. And today, we have been looking for this young man everywhere to drag him. And today we have him live in the studio. You know who we are talking about? The ojapiano Kuluna. Ojazzy Bonene. Let me allow him to introduce himself. Omakosi eme, Omakosi edeke oyive. Ojazzy. Kefenem. Kowalai konye anye ni anota. Just tell us who we are with. Go ahead, please. Afamobo nkambo nambra afamobo ke Chigozie Benjamin. Okay. Ana umobele nwa na ekulagu nwa. Yetage. Ojazzy Igbo niile. The celebrity aja master. Yetage. Ana ekwu ochie. Obula na. Nza ifetire Igbo. One na fasa. Yetage. Yeah, Mazdadi. Ojazzy, enwe beji male. Wannan. Bala yo bele film ka makolo na ona me. Kamalo na ona me. Everybody have ikengam. Kawalo no kamalo akuzelu mo kamalo. Yeah, Mazu. Aye, and I gotta go get back. Say no more. My people, onya ni anobo Ojazzy Igbo nne. Onya mama, onya kwunye go noko nke kpazu a. Ina ya no okpu, ifunu ivo okpu na ada ezi ezo. Obu signboard agale ojapiano. Say no more. Ojazzy, I'm a big fan. Following you on Facebook, TikTok, and everywhere. Wow. Ojazzy, kedeve bo. You got one content creator. Ga-akpọ onwe gị entertainer ka ị ga-akpọ onwe gị kedu ife a ga-akpọ ya abụ ajụjụ agwụgotekwa mana ịma na ife afụlọ ka eme bụ ọnwụ yes n'uche nke m ịma na uche onye adịrọ njọ yes o esi n'ịma ebe agịta na my manager na-akpọ m artist like ahụ abụ onwe ebe ya bụ eji ọrụ bụ akịta I say you left my artist outside in the rain. Why? It's not so. Bring umbrella. You want to go? Watch me in a hotel. In a very good hotel. You want to go? So many things. On about you know my artist. So I'm an artist. I'm a entertainer. You're an artist. Ojazzy, enwego video mfochasi ebe ị na-ekwu okwu milemi, you know. Okwu okenye odika odibia odika ibudibia kọwala anyị ife dị na kọwala anyị o nwere afa mkpọrọ nwa m obele nwa na-ekole agụ nwa n'ubi okay abụ m aka dị ọfọ ogwugwu nne nwaanyị okay ogwu nne nwaanyị nwe unubi ọ dị n'ime nkwụkwọ a na-akpọ ya arụsị ụmụ eze a na eze anọluo all my kindred ogwu ụmụ eze ana ebe arụsị awụmụ aka dị ọfọ ebe arụsị emegide onye n'ọlụ m ụwa mechara ya nwụọ ebe arụsị nye ana maka na arụsị na-emi ana arụsị chọọ onye enye ọ bụla omi ana mana ezigbo arụsị so onye chọrọ ije mee ya bifo gbuo rie nkịta maka na nnukwu arụsị ọbụla na nkịta ya na mmadụ mana agwụ na nkịta ọ dị na mmadụ so ebe arụsị egbuo rie nkịta o wee mie ana wee chere m wee bịa ụwa ọzọ bezie ụwa ọzọ na-eto ọjị ebe ahụ onye nwa m bi wee nwụ ọjị na-eto ebe ahụ obodo wee jụbazie ese ajụba nyaba alụ na ibe so n'elu gwasị egbugego m ọja nke afọ wee dapụta at the age of 15 years yọta yaba alụ nwere ụlọ ọgwụ eje fọlọ memo operation ndị a nwere ibe anya ahụ asịkata na hydrocele asị na hernia asị na appendix ọtago so many things were going on so owere mgbe a jụrụ ese sị ka amagoro n'ọmụwa mpa m na-akpọ m nna mụtalụ nne yọta mana onye nọrọ m bụ nna mụtalụ nne Okolie bụ onye nọrọ m ụwa so mgbe emechaziri arụ niile a na-aya m kwụsị after ka emechara iwe onye ụwa a na-ekwu mụwaji aka mere onwe m agwụ
muja kam dolo mu ndị ichie so ya na-agbago ibe na-agbago na-akụzi ngwasa ihe ọbụla nna eme a na-akụzi ya na nlọ ghọta nwere ibe ọzọ dị there so abụ m an artist bụrụkwa dibịa bụrụ aka ji ọwọ arụsị na-eme ụnụ ọ partial dibịa ka ebu ka full dibịa I'm a full dibịa mana ịmago na ada ahụ ya ka na-abụ n'ọnụ yes nọ nke adafụta eme okay ọ dibịa obodo oyibo ka yo aka ji ọfọ nnọọ nwanne daalụ nwere ife na-eme n'obodo before would on your TikTok afọ m ka idelu arọ na-ede inwe ike ịgwa anyị arọ na-ede because afọ na ọbụrụ ife na-ezo ezo arọ na ndị ịmago na o nwere izi eji ezoli ya ezo nwere izi na-ejiri ezoli o nwere ya afọ efụta ikwu gbọwa m like mgbe ị na-eme introduction ikwuru na ebe a na-ekwu ya gbọwa m ọ bụ na ọ na-akara gị aka chaa n'ụzọ onwe aghọta so arọ na adị m 18 mma asụ ya n'ọnụ Igbo adị m 18 arọ 18 abụkwa ya amazi nwere ife na-eme gwa anyị anyị ji nwa ya alepụta we're coming out small what is your educational background like are you done with school do you want to further your education what's up with your academic career and all those stuffs in my academic career I would like to further I was in SS3 I stopped at SS3 ekwosị kọnine na wayek kasi be drop out SS3 kasi ya izole elu we drop okay ina na wayek aputakwa na okay imago na mbona na wayek afa ka agbara wayek hafuzi okwu okwu ke eziokwu ojazzy ijo nne na nna m my family ma even my classmates my classmates ma na mu ojazzy ba from just 3 and my own bofuma so n'ime na nna anwụ mgbe m na-emecha ibe niile ahụ ị na-anwụ anwụ because mgbe nke anyị talụ mgbe m anụ ata ahụ bịa ahụ ihe ike dị ibu skul ichera nje skul mana ejego m mmemme na-egbulu ọja so anwụ m mgbe m nweta ya ọhụrụ m ọbụma mana ịmago na ibe chidere ka mmadụ ya abụ ka mmadụ ya abụ emelenu mela na ibe ya abụ ka ya abụ so mana ọgụ m agụghị fada because ọ na-abụ mfụ ndị nọ university like mụ na manager m nọ ntu a ọ nakọta ọsụpụ ofu oyibo nkere amụrụ ya ebe a because mma asara m wise man nkere amụrụ ya ebe a je ebe ọzọ sụ oyibo a with that sensibility ghọtago asa ya echere na nwa nke a isikwu ofukịta ahụ sensibility ọ ya ala ọ na-efe efe so ya dị na bụrụ na ọ na-ghọtago my mom bụ onye nkụzi ọ nọfugo na nwa karịrị ya ọ kwụla ada kọrọ ya mana o ibe ya bụ inecha anya ibe a veji mmeri si mara ibe asị gị ma emezie o ibe a bụ necha anya ọ na-eje ụka before the na-ebido sị na nwa ya eme nje kama nwa ya eme n'ụka I have a spiritual director there very reverend father Ikenna eme gịnị onye m scholarship from JS3 to mgbe ọbụla mma agụcha so my mother bịa kwụsị m ka mmebe ya n'ụka na ndị otu na ndị otu ya mana ọfụ na bụrụ ya eme n'ụka anyị na anya mana onwe ya bịakwutere ya na nlọsị afọ nwa ka ome ya si ame and when we maybe the things change so in terms of academic I would like to further reason so many reasons because I got from my manager na ina egula akwụkwọ ọbụla ka onye asa aghọta ihe ka esi na aghọta ihe yọta onye ka abụ na-ekwu sometimes ndị ogbi nwere mmadụ ido ogbi ọ sị m ime nkwuru okwu na ime nkwuru okwu va kịta na mana reason ji dogwe ahụ na enwere m ike kwuo in his own sense ọma ndị cha correct then in my own sense ọ nwere dị m correct due to onwere gbara na ego akwụrụ ere agụla akwụkwọ mana emego na Nigeria na kịta na egwuru enu igolo na ijili ego nwere onye ego no evidence nothing to show so ọ bụrụ ma iburu m okwu akwụkwọ mgbe m gụrụ akwụkwọ ọtọ m ụtọ mgbe ama m ya agụta nwere ngụta ka m ji ịghọta mana akwụkwọ dị okay I would like to further my name na I'm the only son I'm the only son of my parents and my mother mụtara m late. It was a wonderful miraculous conception. So my mother begot me at the age of 53 unknowingly. So my mother is 1952. So my dad is about 84.
84 to 85 now no we accept the confusion wala na aro no the man mago onka mana age grade there bo from 85 to 90 so when I want na so no 84 85 so ndị chọchara atọ bụ 86 87 ndị ka dị ndụ so age grade there ka ji wee malụ just grade there say butuzo ebuto na last born 84 years my mother is 71 okay so ọmụtam late mmena ọmụtam late ya bụ mpụtakwa n'ụwa mebe ka ike mla buru iwe gbasa buru family mata n'isi ịjụọ my manager ebe ọ bụ na ọ nọ ọ ya agwa gị na ọ bụ ma family mata m ọ family first onye godi m ego ha ma ọ mekpọgoro na fo nkwu na m aga enye iwu ka ọ bụ na ihe enye ọgwa bụ onye nenedo n'anya and I apụta m nwa pick up responsibilities mal my responsibility mal what to do and what not to do yes and ihe atọ m ụtọ na ihe gbasara ya na nnecha ya nwa ọsị m chukwu gọzie gị which na afọ m already and ị na chukwu gọzie gị abụ o nwere ihe ọ na-alụ and anyị nwana eme ihe mmụọ mfụrụ o nwere ihe ọ na-alụ ana m anọkọtagoro iwe nye dadị m si ekpelụ m ekpele ịghọta ana m anọkọtakwagoro iwe na-abịa m were nye igwe si ekpelụ m ekpele so many things so n'ime na bụ ndị only son na-abụ nsị ka nne negodi wayek chụọ ego achụta nne na-ese wayek na celebrity tasuo ndị niile gola akwụkwọ my set ọtago fa nọ ebe ha nọ ba a ga na-akpatakwa ego mana ọ bụla ebubo ọzọ ọsọ na-ebuzo elu fa nọ ebe ha nọ kịta ma mụ abụọ jazi na anwụ mgbe ana m anọkwa na etiti iru oche gacha second one third one ka na anọ ọta ịma third one na fourth 50% ndị na-anwụ mgbe enwazi mana onye a nọ na fourth na third share kịta na aba abụrụgo nnukwu mmadụ ama afụgoro himself a na-enyere m mpe ị na-akụ mana ahụ abụ ụzọ na-agụ akwụkwọ so ọ bụrụ ibe niile abụrụ gbasara amala so n'ime amala ahụ sokwa m wee bịa ụwa I'm making up to make myself happy and I'm contented with whatever I have. Nwere 50,000 na account ba kata you want to know nga na-eji ego ọgaranya onye ka m nakata mmadụ jama nakata sị m ọgaranya anyị wara ịbatara ego mkpọfu ya aje 5 star asaba njekọ ọta nata ọta ije ya agwa gị na na-eme mana mmechazi ya tata echi nsị adari biko nwee ike ihe enye m na nwezi na ọta so very very there ana m egwu ya na-ekwusighị ike so mbasị ka I'm based good on my career because I have so many talents. I will also soldier na dibia na my talents. I have so many talents. Like sometimes I will be in the mood. Also I eat there now. I will know what is wrong with you. Like all spiritual something called. I don't know what to myself which am I for. It's an which am there ba no. E we can one sim wo for me there. Yeah? Ma what need to me as in them the million of ma. But as I say I was thinking up me. Mama na million and the ma we ka wo no ihe nwa ọchọrọ ije wee dobe ma ọ bụ ọchọrọ ije wee wofu ọ nakọta manja basị onye nchọpụta agwụ na-akpa gị so nwesị ka m nwere agwụ ahụ tụgoro ibe a nwa na nga achụta nọ adị ndụ wee mee mmọnwụ o ji bụrụ adịghị ndụ mmọnwụ a na mkpatagoro 5 naira n'aka werie nye my parents ebe a ha na-eriju afọ na-akpatakwu na-eti ogo eru adị agụcha akwụkwọ agụcha enwere eji agụ akwụkwọ iche ọsa ama m ndị okenye one gụrụ akwụkwọ na nka my dad gụrụ akwụkwọ na nka ịghọta ama m ndị okenye one gụrụ akwụkwọ na nka so wee sị na ka nchụtagoro nke agụọ 1 na agụọ 2 nchụta ego ka ejikwa agụ akwụkwọ my parents cannot afford to ịzụ m on university ịghọta my parents cannot afford it so say ka m face my career with so many talents in well I may be in the mood gụọ egwu fọji ofu egwu abụ ịnụ ntụ akpata oyi awọ mana achọghị m iji igwe egwu mere karịa ka m were ọja and ị na-anya na some of ọja m ihe na-egwukarị bụ ọja egwu na-egwu ọja egwu and agwakwara ka ọja si fụta ịmakwa na ihe onye a na-ekwu bụ eziokwu ngwacha ga-esi gị jee jụọ ịghọta so I decided to follow up my career first will I make it end then mgbe I make is the end until na my own zuo onwe m zuo parents m nzucha onwe m na school ahụ fụta sụba nnukwu oyibo isogo na upgrade na isogo na latest grade anwa mana ego first due to betterment of the family and the condition in Nigeria. That is all I have to say. For the benefit of our audience, who is this manager that you are talking about so that they will know? I'm talking about
I'm going to see where address here about it now. I'm talking about one can get city here. I have to remember one on about now no number. Coach Vulier. Okay. I'm talking about a mass Hocus Pocus one being. Again. Hocus Pocus one being. Check out this Hocus Pocus one being. Check out this other game where you after. So I like work with brothers and abolo. The person that picks me up, Afiabo, Akunne Francis, Sopuluchuku. I'm always easy. Is more hungry. Ye Jimaria Bigwe Credo. Arabunago. One day. On our mum been novoma. In a level of notata. Open all the 100. 90% winner. Igbo credo. Yes. Mama. Bam. So don't worry, I will still come to that. All just go Wamalukwa onya na-ekwu maka ya. I'll go la kwopota with second class upper. Yes, Igbo credo. Ihe nje kwuru ya na-ekwu say ke bụ na amugo mi amote ọhụma. Wala Oscar to Igbo to say that I'm a graduate second class upper. Awagia. Odro fele. Wele say dem na surprise m. What go? Ona surprise na impress. Oda kata enjoy who we want impress. Go actually impress. Igbo credo was here some days ago. But before we get to that, kai puri makoja. Keduko ojasi we mage. How did you start for oja? Keduko osi because NMI na TikTok go forget TikTok le fosia mbe no secondary school. I school uniform after the oja na class. So if na obore feta and then somebody that is just 17 years old. So when did he start this oja? And he's now very big. 350,000 followers on TikTok, Ade Kuzioku, Instagram, na Facebook. So tell us, how did this oja started with you? Before mbu oja is mbula eba, onwere yonku asim ni ya Ikenga. Ikenga di la happy di la wayanko. Ikenga bi Ikenga madu jaga. Oya bu nna m gwa musim ni Ikenga. Anwoke ni na amodi enwere Ikenga. Iwata. So kasi ebido oja ebido mbu oja mgbe ndị arụ iri 2014 10 years old. Yeah, 2014. Wow. Before mbudo bubu oja what I go, I'm a kind of person needs Ibozioma when I was smaller. 9 years himself and my go Bible na ebu ahụma na speaking in tongues na afọ even till now. Ota. So ndo that 10 years ihe ndika na echi ya next week am eme 10 years exactly nlo ebe mmadu ya moja na nlo otago the person egosilo m onwe mana all spirit call sometimes the person will come no oya beka nwoke sometimes obeka nwanyị yota so onye anyecha moja na nlo ahụ ona la na akuzidi mie ona eme edi imozi mbubo oja maka si we bido ekwubekwe ngosi moja my mom so onye wa bụ onye enyecha moja na lo se momi no nwuru enye mi na lo sim no ya bụ oja o se mo aja kwa no nwuru okpo mo da din si na nwuru onye nwa na ekwo nwuru egbulu oja na ba maka ndị nne se eme ani nwa si no mo gbulu oja bụ odiko onye anọrọ mo ya nekunekira anọrọ mo ụwa ọ dị ka onye nwa bụ onye okoli na nwụta nne na omekwa dibia gbuo ọjọọ tago so many things okwu iwu si m ngwe ya nekwe n'ụlọ si nwụlọ ekwulu okwu nwa ma ibe ọ ya afụta you get so mgbe a bụ oge Christmas time awe gbalụ Christmas mgbe je na afia ọchanja ọta je na afia ọchanja ebe na ọgbọ mmanụ ebe a na-ele ihe ịgba na mmọnwụ na ndị ochie 300 and gote di oja then wata gote zi di oja nata ya gosi amome mom sim no ntu aka esi ejide aka ntu a esi ejide aka so mbubezi oja avu I started improving tizi aka mu ntu aka nwike jide mic mmowe ya mgba ahụ jide beze mic na egbu di oja from there oja ma na ale bugide ba primary school amo gocha primary school mu mgba ahụ ba secondary school
olu na my SS2 enye m cultural prefect ịghọta so due to the ọja ejigo m anata so many gifts from government ndị school m na-eje event a ana m esofe ejeje gbuo ọja ụmụ ihe 1st October a na-ejegasị asị na gọọmenti na-abịa gọọmenti toe dị ntu a emeke gbucha ọja onye mụ 1000 mgbe ego na aka nkụ na so many things were going on gbugide ọja till at the age of 15 dibia wee senye so the ọja is something like spiritual then mgbe m bịa bibezo mebe ọdịnala ka m fụbaziri iru onye ahụ wee bụ n'onye n'ọlọ m ụwa then iru nke a na-abụ ọnọkọta were iru nwaanyị bịa bụ onwe ibe a na-akpọ nne mmiri because na ibe gbasara ọja efu ọdịnala esika ihe gbasara ọja efu kịta dị omimi o nwere inu a na-atụ sị na nwoke nwaanyị na-egbula ọja na-ejekwa ababe mmụọ o jila anya ababe mmụọ o nwere ihe egbu ọja ahụ egbu ka mmanya na-egbu onye ahụ o nwere agba egbu ọja si oti he ọgba mpete obunye ya enu ihe ahụ na-eme o jila anya because that sound is spiritual onwere obodo na ndị n'Africa na-enwere their own flute this our own type o nwere ndị Africa si na-enwe nke ogologo na-enwe achara sef ma this our own eji eme ibe mgbe ahụ and nwere ọja ma je na mmiri sef gbucha ọja ibe na-eme ihe na my TikTok ya fụ so many videos ebe nọ na mmiri na-egbu ọja ihe na my old Facebook nzera Ojazzy Benjamin before mmadụ igwe credo we change afọ Ojazzy Igbo niile ịghọta ije na my old account ya fụche ebe na-eju ọja je na mmiri den wee gbugide dị ọja na-egbu ya ma n'ụlọ ụka na-egburi ya ndị fada sef before mbido mebe ọdịnala wee tizie n'ụzọ ọdịnala na-egbu ya onwere ogwu adoration nkịta ya agụ n'ọnụ ego eji ọja kịta gburu kịta ana m alụ ntụ mgbakọta egwu mgbakọta ọja na klọb the spirit abatakwa m ime mgbe ọja adoration ahụ ndị mmadụ na-eti ịma nke ya ave so many things so na hype so na ihe niile so the ọja ka nsi bido the ọja is a mystery and now is a history because I can call it a history and a mystery because na history bụ iwe megolo eme na ogosibeghị even that is evidence now so that is it. Enwere ife ikwu na ise na mgbe ipempe na ị na-asụ ma na speaking in tongue ebe maketa na I'm afụ ụzọ mana ị kana asụ speaking in tongue nwụlọ speaking in tongue ma asụ nwụlọ ebe a unless na nọ n'iru ogwu kịta na-awa ọjị gube ana m agụ egwu ka na iru mmụọ okay how be that in my spirit are connected okay your language will change and I found out that language changing is the language of the ancestors okay not the speaking in tongue because now when I go Bible speaking in tongue started from Acts of the Apostles chapter 2 most of that Pentecost is a festival and all onwe and that festival like most of the kwasịrị ndị apostles wee speaking in tongues asụsụ ha na-asụ bụ asụsụ onye ọzọ ya anụ like apụtasị ndị Eshia asị onye a na-asụ asụsụ anyị onye asụsụ be anyị mana ọ bụrụ n'ebe anyị nke asị ọ na-asụ asụsụ ndị Juu nke asị ọ na-asụ asụsụ ndị Egypt ịghọta so ọha na-asụ mana asụsụ speaking in tongues a na-asụ bụ different languages mana nke ahụ na-asụzi recently mbido mebe ọdịnala bụ their spiritual ancestral language ị ga na-anụ ebe mmadụ na-asị nye m agali ofu bụ ego ụsọ na the language ịdị ọtụlụ odi bụ ịdị nnekwute asị gị na aka ete bụ alụsị ịghọtago so many languages mana ọ dị deep in spirit maọbụ ị na-agba afa mgbe afọ ịdịgo connected that language will come again in a different way bụ na ị na-asụ asụsụ onye awata bụ okenye ịghọta nwe ebe a bụ na-ekwu sef na-agụ ọfọ kịta dị connected na-ekwu n'oke nọ na-agụ na-adụ n'ubu kedu ebe nwa sị mụta ebe a ịma na ha eti gị ya n'ọnụ you won't know eti gị n'ọnụ iwe ma na esoro ya then ị participate na-ekwuzi steady mana that first time ha nwa iji aka ati gị ya n'ọnụ and till date now onwe ebe ya bụ chọrọ ime ba mma ama I'll see and ọ ga na-eme so many people mana you won't know ndị ọ na-emekarị bụ ndị nweta one man niile nweta depending the kind of chi nwere your guardian angel ọ bụrụ na ọ chọrọ nke gị mepee n'ụtụtụ mepee ọ bụrụ na ọ chọrọ nke gị mepee n'ehihie mepee ọ chọrọ nke gị mepee n'abalị ihe mean by abalị bụ ụwa mgbede ọtago mgbe ya akaba nka onwe ndị abụ akaba nka a na-afụzi ụzọ nwe ndị abụ ndị amụrụ ọfụ a na-afụ ụzọ nwe ndị abụ a na-eto okorobịa na-efifeba a na-afụsị ụzọ ike onwere na-enwe third eye not the way you activate it so that third eye ọ ya bụ ife ụzọ onye bụ ihe ndị dibịa na-eji agba agha
Even if your third eye is not open, you cannot consult the spirit, because the spirit will show you and then you listen. Mmadụ ọbụla mmadụ niile nwere third eye ebe a ka ọ na-adị spiritual. Ọbụla mmadụ niile nwere third eye nwere the listening ear of the spirit. Ya afọ enwe ọ afọ ụzọ ahụ mana ọ ma nghọta what he is seeing, what he or she is seeing. Ọ ma nghọta ihe ọ na-abụ. Ọ ya dị ka trance, because there is a little difference between trance, vision and revelation. Though that third eye ọ ya dị ka trance, ọ dị ka film, ọ dị ka egosi ya o mezie si ihe a dị ka onwe oge bifuru di ya and akwa ka ihe ma mana that is a trance, like omego gị o gosigo gị ya. Then revelation bụ na agwa gị na ihe anya ma na-agwa gị na ntị ọ na-egosi gị n'anya. So the Lord says I see onye egwu okwu the Lord says, then ọ gwazi gị na ya nwa afọkwa na eke onye esi. That is revelation. So the thing na-adịka trance ọ na-adịka revelation, in short na-adịka vision. A bụ nwacha amami m ntụ ọ nọkọtakwa ntụ ansị kwue mee kama na emezi na ya bụ na efechazi ya o nwere ka ọ nọta aka o mee mmụọ m nwesị m chigozie bụkwa na amụ nso ihe ikwu mbọsị ya mana o megokwa efere ya. Ọ bụ onwe ya abụọ na-eme kịta na like my father kịta arụ adịla ya mana o nwere ibe o jiri amapụ m bikọsi na ejigo onyonyo gbaa aba nene asị nọ ndị iche kwuo ihe a kwuru mana olubelo mgbe ọ ya eji wee na mmụọ odu I will get the sign yọta. So onwe ka ọ bụrụ na ọ na-eruzikwa na ọjọs ka ọ gbakọrọ up, they would tell you until olube mgbe ahụ. So that is it. A na-afịa over ọ dapụ apụ. So does that mean that if I'm not chime now, you go to check in your ijagba afa? Sometimes ima mgbala afa. Onwe ibe a na-akpọ ose na-abụ mbụrụpụta ụwa. Ịghọta. Mmadụ niile nwere ihe mana ọbụla mmadụ niile na-use ya. Ịghọta. Ose na-abụ is from conscience. Ọ na-egbugote from conscience. Then that's your conscience will go to your mind. That's your mentality. Then it will set to your cerebrum. Ịghọta. That cerebrum abụzi na all the cerebrum is like a memory card. O register your conscience agwa na ekwu ihe eme no imekwa ihe na kwanta ko esi wee eme. That is your na aba na ekwu ya. Then that's your cerebrum register the memory card. Ikwu that in na ko esi wee eme that in eme. Then almost the spirit ya back is up. A na-akpọ ya ndị iyi ụwa. Ikwucha nwa yo na ikwula ka ọ ya adị. Ịghọta. That spirit ya back is up. Ikwucha ya. Afọ ndị akata na iwe ba anyị ejekata na ndị akata ame nye anyị. O mecha ome. Which my manager na-eme steady. Ngata mana mụ reason ịma ife onye ka gị ebutuo ọ bụrụ na yiwe ahụ na afọ na mala afụlia mana ọla mpempe maka na onye adọkpụ mmadụ onye akwụ na azụ adakwa onwe ngata onye ka ọ bụ onye eme ihe ọ na-eme mgba nkịtị mma ikwulu okwu doo ogbi ọsị ma ọkụ ime nkwu okwu ba nkịta na so many things there. What it was before we enter into the part 2 of this conversation, we feel now na achọ ka piala oja adoration va e piala ya biko kai wolgole ya migodo bele musical interlude just so nya anyị 1 or 2 oja adoration kai we na aga n'iru.
times. Hallelujah. Oh God, digide, Rome baby. Yeah, Jesus kahaya. Kedile ni, ikedi na, ikedi nebe nine, maha Jesus kahaya. Aramaka. Ojazzy Igbo niile. Wọ́n refer them. By the way, as we could before, your manager came just few days, man. Due to Okawala, due to some family, one or two that you couldn't come. That mana ikagabia. All right, so Kaiku Makai Igwe Credo, your manager. Ke kiswe meet Igwe Credo. What has Igwe Credo done in your life? What is Igwe Credo's impact in your life? How did you meet him? And what is actually going on between you and him right now? Go ahead. Even did there, one on Nuko did there. Now, I met him na studio. Oh, DJ na DJ Zintus. I know na studio. Obi okpolo mkambe bu oja. Water. Quite alright. That DJ Zintus well na sebia na chom kan ni so ni jegu motago do to na. So all di bia nya because all bago ni be then. All di bia boy elu otate man lu lechi. So we could always say I chom some na menwa so gi na jegu. Sometimes so bia mo nkete there. So almost egwu oja DJ easy ya na kpo ebalo mo mistake. Ije check na audio mark ya funa jambule ba bojo ochie gasi ifuna sound oja madle man ye jima no mo abo oja afam na afo ochie ma akpo bum den ngata so emego the mistake before the ndego mistake so then ndego mistake ke just lime I the two other people bialu zenda o wa na zenda na egbu oja muna so egbu di egwu ihe nji malu bia bo na egbu flute so muna na full na adoration Reverend Father Jude na azigbo okwuru m ụgbọ akwụkwọ je student ịghọta m the father so ebe aka na afụfụ ya nne eje adoration ebe a gwasị na from childhood and meje adoration and meje ma azigbo ma azia ma ihe mbọsị ịmago ndị father na-akpọgasị m apụ like Father Michael Kagbuo n'ọbụla St. Dominus Parish ọ na-akpọ m apụ Father Ikenna akpọ m apụ form one na group na-egbuluve ọja so anyị na-afụba afụ na-egbu ọja ọtago so ebe aka mụ na ya nọ ya malụ and now when we are na mo ebido god na retago mo na mo say mo bu na ebido god we change go from fruit to oja so mo na ekuzi na Igwe Credo arobuna ga na ekwu okwu o ya kpọ na phone o Igwe Credo we na ebe no mari atu I was the one to tell you say na ebe ya park moto water go so moto we be then and moto ya o only go o yes na azu moto na mo ga echefu ya ka na the thing impressed me say because manta mu your number water so I bucha di egwu obuku uzo be guy otago o guy ko o ebuzo ko otago kucha lu obere were telephone pia number o di commit to mistake instead na o di 10 o pia otago so I shattered him say because na nka ka wachalia na cho mi se de jolo na afọ no aro bna ko na me kwado na mo na mkwado na ka kwala mbo dibia then no go charge the message smoke but mo get for a long time like o mechalo then that o mechalo make either a week we are survival every time G on Sunday I get the studio on every Thursday yota so every Thursday afu o boji o me go the kebe next week Sunday sf o tela aka before say mo mbia ka je ABS yota aba ka mo na no we video je ba pa na ABS I go say go interview na ABS before ga viral I interview aje ABS avu o mana na kpo yo se mo be mo say yes I be go interview eba yota go so I ko abazi onwa anyi eba ka no mana na agba afa ana me ebe avu o nwelo one actor ama mgbala afa there with okushi mmanya he was surprised and shocked say awesome I swear I will pick you up you get that so that time when I so cheche ibe apụta onye m ego na lo send ya card see I appreciate sir yota so the team na dia togbu o Toyota go to ezugbo ụtọ okpota na akpọrọ m na eje na abata till
ojapiano soft fụta mụ na-eje ọrụ ghọtago ngwa mgbe adị before the ojapiano ngwa mgbe anyị nwere ọrụ obere misunderstanding ghọta nyetụ obere ga-agwa sabịa afụ na ọ bụrụ onye mgbakasị alụ ọ mgbakasị alụ ọ bụrụ onye mgbakasị alụ ọ dị na ha medo ha na-abụ ghọta so o nwere mudo ya anọ ime obere ihe ọba ịghọta nwere mudo ya anọ ihe iche ya enweghị iwe abịa enweghị iwe ọ bụ nke ichere menwezi iwe were iwe anyị ma na awọzi shid ahụ ka m obere nwa lota ata ghọtago ma abụ obere nwa mgbe afọ etenda eji afụgokwanụ m ahụ ghọta so ọ ka anyị si correct ya ga-esi ka ihe hapụgoro ka imegoro ihe a ka ị marụ ihe ọfụta so later on mmadụ abido juba mese si nke anyị mafụzi gị na ya na-abụgo so abịa mgbadazie village mgbe ahụ mebe ihe mebe ọdịnala m ọ na-asị m ide achatịzi ya nka si ama m wee lụkọwa ndị ọchatịkwa m ịghọta si na onwebe achọ ka anyị jee nọ ndị a na-ajụ ese m anyị bidokwa ebe a bidokwa jeekwa ije ọzọ so ka Chukwu si wee mee ebele I met him at the right time ịghọta and when you meet someone at the right time and grace stood up and speak for you ịghọta ọgazie nwere ife kali grace gwara ọgwụ enu gwara ọgwụ ana ị chọrọ aja yelụ mmụọ n'inyelụ mmụọ nri grace kwuo na ihe ya dị ntọ ihe ya dị ntọ ahụ so ọkpọ nwa ndị si na anyị eje Asaba jefu junior pope ịghọta so anyị jebezi Asaba dịka junior pope anọlị ya o nwere onye anyị jelụ na be ya onye malụlie n'ụlọ uchu ebe a ka anyị nọzibe ya mee vidio post anọ na ọ wetere isi na ihe gbasara politics a say na anọ na be politician na-eri n'ọtago post where everybody was happy my friend because I have a lot of friends everybody was happy there so from there did not purpose na ka esi popo chọrọ na onwe ibe a na-eme na befa na ọ chọrọ onye nwa gba m na ọ chọrọ ka anyị soro jee na ọ chọrọ ije malụba mbe nke ọ sọ ka anyị chọrọ ije ndị gbuo lụva ọja njere mbe njere ebe a na mbe wa ọja na matụkwa na egwu ọtago first time for celebrity ama na-ekiribu egwu ya wee kamụ ise ive ọma enwere oge ihe ekiri na film mgbe pere mpe o nwere egwu ọkụ ya na anyị dọọsụ kụ ebu m dị egwu n'isi de mgbe m pere mpe si na ihe izefu onye a ọtago njeluo de mgbucha ọja the ojapiano was a plan ya plan njeluo de egbubezi ọja ka esi wee si after ka emechara mmemme after ya nọ there 6 days anyị nọ there so after ka emechara mmemme ọ dịka the 4th day ịghọta either the 4th day or the 3rd or the 4th day yes Casey I said let's go to the studio and make a sound and that was my first time ebe na convoy ịghọta so mana convoy bụ esi ọbụkwa obere moto ya amasịda dị so obere moto amụna na abụba so mmekwa na atakwa ya ọsịba atakwazina ndị a eche na ịmago na ndị a ji ego atakwazina m ihe ya atakwa gosa I'm a village boy mmekọta abụ m village boy nakọta si ya ị na-agwa m okwu mana mgbe stupid boy ịghọta so mụ na ya mekọta so I rode to the studio with all my heart ịghọta Casey fụtara wepụta beat m na ga-egbu nwa ọja na this beat si why not ọmụkọ na eze egwu ọja ka mbụ so nwere ose iko ọkụkọ mmeji afọ ọmụ oge egwu ya agba ọchịa one bad boy he's going to ka achịa what I'm telling you is the fact how everything happened ịghọta so I waited the beat before mgbe na the beat onwe ọja mgbugasị before mgbe na the beat ọja ka na-egbuzi ma onwe before mgbu ọja ina ifu na guje kiri ma most of my video me video 100 ebe na-egbu ọja 99 ana m emechi anya wee na-egbu ọja mgbe mbe mechizi anya m goso na-egbu na-enali anya na-achagharị anya mmadụ iwe ekwere mma na m goso na-egbutekwara mmadụ egbutezie ọbịa gba nkịtị na-apịrị fon na-aṅụ mmanya mgbu ka esi ọkwa ọtọ na-apịrị fon na-aṅụ mmanya wee mechizie anya m the spirit of ọja descended on me ịghọta mgbe gbuo ihe mgbulu ebe ahụ is like 7 different sound of ọja ịghọta ọka nkụ abịachi uzo that ojapiano kọtụ ebe a kọtụrụ na ya ịghọta before edube ojapiano anyị emego egwu arọbụ n'agụ anyị emego ndị ego mistake before gbọsọ mgbe ahụ ọ bịa pick them up the second time mgbe igwe kreda na-ekwu okwu ya nwa pick them the second time
ewepụtara m ego ma amụrụ bụ the person wepụtara ego sponsor egwu arọbụ n'agụ akpọrọ ọkpọ na friends eji m ego ma ejigo machine but anọ m na village and they need the mobile for ije gote ọkụkọ gote ewu nka ego na Sunday na ọkada riri nne ịghọta mana ejikwa m ego m ejiba studio kedu ibe m ga-eme ọ sị m na m nwere ego avụ tinye egwu na ọ ya amụta ego ejigo machine ịghọta so egwu arọbụ n'agụ aka hazie kuku ọfụma na anyị full studio na-ekwu na-akpọrọ aba n'isi maka ebe nwatakịrị na-ebe akwa na-alụ aka nne ya nọrọ nna ya nọrọ ya anị nna m sị ma a na-egosi nwatakịrị awa nọ n'okwute a na-atụrụ ya aka so anyị full studio anyị jere ebe akụkụ egwu arọbụ n'agụ etichara egwu arọbụ n'agụ ahụ kịta ọ nọ 10,000 streams odioma ịma na enwere m ego to publish mgbe anyị nwebeghị m fans like this nwere so anyị mechakwa egwu afọ abago studio mgboro one mee so many musics ịghọta so mgbe anyị mechara ibe niile anyị were rụzie ojapiano ahụ ka esi jụ m first time ị nọ na studio bịa nsị I told him no you get wepezi obi mechie anya wee gbuo ọja ewee select that sound mgbe egwu fụta ọbụla ọja m gburu ọbụla ntọ si gbue ka o si wee fụta ihe gbasara ojapiano ahụ o ebe akọtọ alụrụ dị ọja tikwuzie ya eko tikwuzie ụtago tinye effect ndị otu wee tọrọ ụtọ otu ahụ o si wee tọọ ụtọ so by the grace of God dị egwu wee fụta before we get to that because achọrọ m ka ekwu maka ojapiano a separate ife njọ oge bụ ka isi wee meet igwe credit bana afọ m na the spirit has led you so you can allow oge so now nga ajụzi gị maka ojapiano and kesi abịa na internet n'ogide anyị anụ nke a na-anụbeghị before piao asụna kesi asụna ojapiano anyị anụ how oja was the oja was strong and onwere onye for the oja initially nọgidezi ajụbazi mana mmụọ anụgo m onu credo mmadụ na credo bụ ihe nwe the hype ewee megidezi ewee sị na ojazzy igbo ife nwe the feda so let me confirm from you now ọgwụ a bụ the boy full ọja na ojapiano. I'm the 100% flute crooner of ojapiano, oja ginger, igbo piano and so many more. Onwere onye nyere gị aka. You are the sole ojapiano crooner. I'm the onye akpọ part and parcel. Onye bagata wee soro ebe abụ igwe credo na asụkarị ya. Being the part and parcel of this company, so I'm the part and parcel. Mr. Master na akpunu, but I'm the part and parcel of the ojapiano. The flute crooner. I'm the flute crooner of ojapiano. Any challenge in ojapiano pụta maybe asị na ọbụrụ ọgwụ agbụrụ ya. Do you have such? So many people were doing video na ndị na-egbu ọja meet ko kesi yeri kana mmemme. My video with KC was video with KC was saying that it was them. When they make a video, my video no how blood the oja no one of my boy in the street in Bafa na some go see oja. Say am go see mad there was a motor na me. Am case am go see mad. And man we ku work on come then. So say am go see mad here kita na una gbakasim. So the boy putakpa go see video na KC no. I was so depressed. I really warm. Obi m na agba obala. So many things was going on there. I called my manager on phone. See, I created on Bosqua Kopusi radio. Bosqua Kaki inside the non courses quarter. That's a good fatal. My name was not treating. Gino Zokwa. Emelo, one case Bakata Tagia. I'm the person follow. Oh, can my via Obolo manager case? You didn't so I must all non be able manager case. I'm on your case in the number of man.
mgbe njere bekee si onye nwa na-akpọ ya na fon ka e bụrụ nọ gbanụ moto dị nchọtago all fresh ka fresh bụ afịa eji save manager case I'm the one that called him on phone si ọ dị mma tag even tag me didn't tag me na even na-eme send their videos yọta send their videos dị ndị mmadụ na-ekwu sị ma onye ndị mmadụ ekwu ka m na-ege na megazin ndị mmadụ na-ekwu I'm the first person bidokwugbo okwu malụ na ibe anyị eme ịghọta so my manager wee sị m o nwere video mmelu ngwa nezie n'anya the video mmelu amalụ na eme the video ka ifu ka Chukwu si eme ihe when grace locate you o locate go gị o nwere video one boy na-egbu ọja because na ka esi kpatara ndị ọja rinne then chose my onye o were nke m so that boy na-egbu ọja ji my phone then videoed me when I was playing the ọja and they gwara me ya agwala m ya ya nwere onwe mgbe ya na-egbuzi ọja nke nwezo video because that time anọgo m na hit na-agba m and mụ amakwụdị mgbe ọ na-egbu ọja ọ dị ka nọ na gada because ebe a niile ebe a na-egbu dị ọ dị ka ọsọ leki mmiri juru ebe a nọ na gada na-ekiri ndị na-egwu mmiri ndị na-anya ụgbọ ọta so nwe na-eme nke I was not sure that available that time ịghọta I was not sure that available that time so I made the video mechazie the video then manager wee sị na ndị post that video post the video went viral and even with them na video ojapiano video the first video ojapiano email ka esi jide the ọja n'aka and we didn't know na video ịghọta anyị amụrụ na eme video ahụ mụ na my manager amụrụ na email ịghọta and onwere gwatalụ m and I no go Lagos more than 2 weeks because onwe mgbe anyị nọ Lagos ebe ha dozila aka na ihe mere anyị nọ na the first video email bụ na akpara anyị na-agbakọta Lagos anyị enye excuses I'm the only son like I said before my mother was missing my father was missing me then I no go Lagos 2 weeks and I not be mono my mom na na phone sometimes I na studio up on my me pick she was worried and one woman dey go damn sick yota like ike na agwa adigo na I'm stressed up I bata yiri katata one day chaza na chatakwa azu to Lagos onye nke nwunye amụrụ nwa mbụ my manager nwunye amụrụ nwa anamas na chọrọ inodo ọnọlọ nwunye amụọ nwa wish anya kwesịrị ịnọ dịka onye omenala nwunye amụọ nwa ana nwere ibe ọ na-alụ to be of help to the wife ghọta nwa anọlọ ọsọ na nwa chọrọ inodo nwa ya mụ akwụkwọ to go to my mother mụ na my mother nọrọ ya o nwere uru ọbara ghọta iri obere ma tank ma ọpịa tụtụ gị nwa obere so they said okay they didn't tell us onwe gwara anyị na video ka chọrọ ime ọ mgbe anyị mechazi ekwubezie ọsọ na ekwu si na mgbe ahụ anyị abịala ka emere video post so ihe niile awutecha mgbe ahụ a na-ekwu na ọmụọ ka na ọ bụrụ ọmụọ mana ihe bara m uru the advice bara m uru ọsị m post that video I'm post ihe followers kalizie people were jụba sizekwa mmụọ and not only on TikTok I'm post today before my manager will take care of post on Facebook dalia because eji muchu mas we dey even na account mo bia buy na Facebook no dalia which was only go la akwụkwọ they mepere because I want Instagram dalia even in post to say the video gabaze viral followers gbogotebe ma ndị mmadụ ebebeze video actually if onye bụlọ Japan ka ama na onye a na-ekwu eziokwu for sekwata na ọmụ wele mee video about the in that time. Okay, because according to Igwe Credo, onwe kosu ekowala anya. Let me make sure from what you're saying, that nka akpọrọ ndị ọja unu ka nko wee je for. Isi na agba gị video that nka unje onya bụ the ojapiano afọ. Is it the first one ijele ebe akowala anya ofuma? That one was the second one in that place. First time I just Igwe Credo so eje. So Igwe Credo. Yes. The second one in Jebo. First one so eje. Jerusalem afuze ndị ọjọọ ọzọ. Ọ amamu ibe ha mere ebe afọ. All the condition. Amalo mu ka imago onye na na-eme n'uche nke. Mana ịma bụ na afụtazien na-egwu asị m na onwe nga adịwu n'Ojapiano. Afta ka onye ọzọ buchara, afta ka ndị ọzọ buchara ọjaba. Ịghọta. Asị m nwere iwe ya adị na Ojapiano. Iwata
abịa mezie video ebe na-egbuzi that na-egbugharị that ojapiano so that video bie gazi viral and iru ka esi pụtara igive ka esi na-agba di ojapiano mgbe na-egbugharịzie mgbe that's add something to it so ọ bụrụ na nwere ihe ọbụla add onwezi ka ọ ya adị no happy and esi wee rụ ya so that is the second missionary journey. Okay, that means that second one bụ more like audition. Only like iwe kres wee kọwala anyị mgbe ọ bịa onwe ike ọ bụ na ha kpọta ka mmadụ ma nwee ga-egbukali nke igbo before and they still chose nke igbo ịghọtago okay enwe ka esi wee nye gị I'm now asking you this question as a question because you've touched it before but I am now asking you categorically now is there any way 5-star music or KC si wee nye gị credit as a company or like as a company fabo no ojazzy bori ne be ihe gburu oja is there any way at all no onwere 1 naira ọbọ nke 1 naira mo credit bo no onye agbugoro sabugoro nke ego first no onye agburu oja enwe ike ọbụ na the egwu bụ KC featuring ojazzy ma ọ bụ abịa na Instagram KC asị oja by ojazzy omelia and when do they whether me when Instagram or when Facebook only job that is the reason why again when you could eba almost work what the press the manager or some not happy in the money which after I complained you got was still MLA so won't any credit over. Okay, let's now go to the monetary aspect of it. As the person for ojapiano the ojapiano krona, were you paid for that job? In my own sense, the last time I checked, I was not paid a dime for the job. And even Ewetelo, and you open Ewetelo from 5-star or KC, you are not saying a year with a pal. Okay. On a call in a year, Ewetelo. The first one I jalo happily go moto. Second one that's why that second one anje find more 50,000. As a go moto. Onwelo yo iye ni na mu na ikedo jele ba bo onwelo igo obna nyela onwelo ego obna nyela anyị. Onwelo so si iwe yo ye mo de be na okwuta 200,000 sai wele gba flight we na ba and first time I jelo nke KC mo about just in Iwe Crowd I na to Lego bar flight we je because Iwe Crowd I no get experience go traveling by road you water so na ya gbakwa flight to then I run no gbasara ninum first time I travel with my mean can you travel you water we was one I want to Lego mba we bar flight we je you water so wolo you ob na eweta credit na sim na iwe weta the last ego mma ba weta no but that 200,000 Iwe Crowd go see him go see I don't know taxi nature airport the money we better so one law you ma secretary na after name aso ebulo oja rather they did a video about na Chinese restaurant we make video with KC the video helped ya must not help pa onye to obela aka o me amekuze the people na enwe doubt na obulo mu obulo oja ahụ yota because it's my intellectual property. So my people never doubt. They cleared their doubts by that video. Well, so now the video is still on my phone. Phone unjugodi. Made delete my recent videos. How about that video? Oh, about Ninja say I'll go see that video. But KC, you know, I know you. I need a video where I'm a village boy. What I go? You know that video email. Am I in China? I was first person to no be watch me you got knock ti on me me ma put na sound yourself when jinke me go see video be na even as a video call help a lot and I love me very much water I love me of my also say about the only thing prove that ojazzy is the part and parcel of the ojapiano the flute krona. Is there any way KC or 5-star music or 5-star group called you or Jazzy say ka
ka ị ga-esi wee mee ihe a azụ onye so mee ihe a na ihe ga-erute gị ma ọ bụ in future na enwee anyway esi wee kpaa onwere ibe ọbụla akpa like I said before us let's go to the studio and make a sound ma onwere mụ na manager mamụrụ na ọ ya dị ntu a ịghọta mụ na manager mamụrụ na ọ ya dị ntu a onwere ma na the ojapiano ya aga viral then after that second one that second missionary journey na missionary journey was also a part of my history now so that missionary second missionary journey njel onwere ibe ọbụla mụ na ya kpara ịghọta then the third one mụ na igwe so wee je bụzi nke abụ kedu ya the third one mụ na igwe so wee je bụzi ebe a na wee mee ọja jinja reason eji wee mee ọja because o nwere so many sound mgburu they bring beat na-egbu ọja nwa na try nwa is talented o nwere video last video I made self the last record I made self Skippy was there so many ndị na-agụ egwu mafụ mgbe before was there so mana manager m say comport yourself emekwa ka village boy ebe mmekọrọ senior man mafụ ngụfa before mana I want to go I am joy so ebe aka na-eme ọja jinja before ngwefuta obi gbuo ọja jinja kwasịra o nwere iwe wutere m njisi na njekwa ebe ma ga-egbu ọja ntiri nwere ibe akpa ịghọta bụ na anyị jeluziri ebe ahụ amụ na manager m kwechiri na anyị chọrọ ịfụ kesi so leta kesi kpọgota anyị elu na his apartment ịghọta wee si iwe kredo na ọfụ n'obi adịrị ya mma ka ibe na-ewe ịghọta kedu ibe na-ewe wekredo na onwere ibe na-ewe na abụlọ what happened the last time so anyị na-abụkwuru obi anyị de onwere obi anyị kwere ebe na abụlọ ka let there be something involved ọ ya bụ oru echi niile nna akọrọ ụmụ m am legend na ọ dị mụ amela Japan sịfa na ive eji aka that onye gburu ọja ọ ga worldwide ịghọta ebe a ka esi na wee sịba wee kwube that a promise you made the mother all promise or he made a promise that he will never forget us nka he said a lot of things ịghọta ebe akọ na wee kwuo na happy ndị mmadụ ọmanụ ndị mmadụ na-akwanye anyị ọkụ n'ike na wee were ndị ogene na ndị ịgba wee nwara anyị atụ ịghọta wee mara anyị atụ si anyị nọkwa n'aka ndị nwakịta kwebigo ha moto mgbe egụchara egwu ka ha gụchara ndị mmadụ na-asịba na nka na nkịta change their situation kpatara ba uniform mana I went through their pages ndị kenimabia ndị ịgba ahụ so ọsọ ọlụba na-eje bụ ọlụ kesi mụ agalụ secretly even my manager mana ngeli there I went through there what I saw was ọlụ kesi ka na-eje ịghọta mbe filu be because ife fesara mụ na fada okwu fada ike na emegide mbụ na ọ chọ ka ọ bụ sọsọ n'ụlọ ụka ka m na-egbu ọja mana ịma na onye m ofu ezi amala ezi akwụrụ ofu ebe ekele mmọnwụ ọ mbugharị ka eji ele mbe ịghọta so mmadụ ịbịa sị m nọrọ ofu ebe na-eme ihe a na-agbakasị m alụ mana egburu m ya n'obi nke m ịghọta I'm just saying it here as for the first time so ebe ka ọ chala I say that you will never forget us ịghọtagodo onye mere anyị na anyị relax ya na ọmụrụ ndị mmadụ na-akwanye anyị ọkụ onye osi kasị eme obi asị obere nwa mbụ amara m ife anọ m n'obi manija m amara m ife ọchara mana asị mụ asị obere nwa mbụ mfe iruo na onye dị nta abịakwana m nkwa n'azụ na o ji ego na ọ karịrị ya cause till tomorrow I see another man a na-akpọ Kesi till tomorrow I see honor and respect him I let him agwazi gị reason cause we kọwa and I easily trust if ọ nọkọta abịa na nwaanyị I easily fall in love abịa na nwoke ụmụ mmadụ agbagwa m ntu a I easily trust and I easily forget gota so emechazi anyị gbadazi anyị kwuchekwu niile agbadazi ya na adịkọ the following morning ka anyị jezi anyị nọzi dada akwa suit anyị ji eme video dada chitara because that first day anyị bịara emechasị anyị alụ ọtago tomorrow morning achọta the suit that day achọta suit ahụ ka anyị nọ wee rekọd zie ọja jinja
due to I've cleared my conscience. I don't even even know be. Sequel that he has case ifo. Ogunno only even yemu. So your ufu rubber lumbo that. One dream in this life is to be popular. First dream is to be popular. Ogun and the man amalom 1 million people mam. 1 million people ma aburu zobele nwa. What I da book and what I can know so we go. That omuma and the madam can help me get something easily. Onya abona mama is a celebrity because bigger than 50,000 because we got knock. I'm not bigger than 50,000. I go a celebrity kalelia. Imaro rizo jibe na go ko no time to again. Why you go 50,000 na mgbe ejina na me mgbe weta go me we ko enye gi. Iwata. But obulo before and na mama so original for eji ko 50,000. Yeah, about can now. So the celebrity life and the popularity in Negro Maka. So and the other Nekuaka my worship that more talent is in me. It's going to distribute also. You take a guni numbulo, bulo or jambulu and kakan nebu also. Iwata. So I know a charge a ginger. Hey, I see this one bad, this one bad, this one bad. Before you know it, I'll drop all the ginger. Then sometimes mgbe ihe a bụtọ ebe okwu na internet, he called us on phone. Say na no plan to leave. Igbo a na-ebute okwu. That time that people were now saying that settle all this boy or just in Guinea promote to the bam. Say na no leave. Mgbe manager ngba me say afugo me ego nji ya bozi nye mmadu. Emelum video mo actually no na mpempe self cause ona no bakita mo na mejiri ibe go see onwe gi na ogwa bulu oja ndi madu for some people are feeling na enye go gi iye you want to be secure and ima go na obodo amono kwolo so wa amono kwolo to ga na to zani how so mo abulo ina go see onwe na omumeli ibe avu mana onwe bu my intellectual property iye mana omu amelo mfuzo onye ozo ka onye ozo na azalo ibe amelo oyibute so aba ka my manager we ko o we say me video book esi because kesi say me video na agba nne man na anyị ni ade na mma o mekwa o promise kwa that thing before that he won't forget us. So I made video. I manager make a video post to or where you ye been in the way you yota osali ojapiano where you then as time goes on before I see that first time I see Lagos bata o will even open my manager gba musem na ndi ko ga rap guy bia kai na east we obere contact am well make a wave yota obulu second okun kasi obi na ojapiano ahụ bialu in my own side yota obulu second okun kasi obi bialu osim let's go to is on we contact am well we nyelo godi maka na omu abu onye wu na omu aka onye grace locate na obulu anya na ma gbafuta ma mbe mu egbu oja na oja ka nne mmadụ chọrọ ịnụ oja onye gburu oja ka nne mmadụ chọrọ ịfụ ajebe show first show emere bụ homecoming of ojapiano emere n'Ọka na X-Chacks n'Ọka nyawa bụ onye kwụrụ ụgwọ video gose me video m kan si kwado we fotaba ma kan si ba moto na bufute moto kan si ba moto man kan me a lot of video post to from there je be say ndi ma kpobazi ai show followers na Bogote so ulo mgbe da followers Bogote kwa o dey koso soja ka eji malum nsi ka nti kwa odara na to internet which na acho mi ime na atọ ụjọ osemu na echi ni na Japan ya kwụsị iwu mana dibega man kwụsị iwu so no ọ dị n'ime imekwa mechakwa nke anwụ obere nghọta I picked up the courage because agwa me send kwa acho mi ya ọkwa ka ndị mmadụ happy osemu na mgbe ahụ ndị mmadụ na comment so you are even ka ị na-alị mgbe ahụ ka ego na-afụta nghọta ọkọwara m a lot of things nghọtakwu ya mgbe ahụ ghọta mmụọ na-aghọta mmadụ ọnụ nya nwe nwe na-akọtakwuo ọ bụrụ ọjọọ adịghị aghọta mmadụ amamihe mụ na ya kara ije na-ejeba ghọta ọsọ nwere abịa jecha ọlụ ntụ onye asị na onye anyị ego nwoke onye anyị menyezi anyị ego and mmajikwala ya ese ọ chọrọ sị na onye a wetara ego dị ntụ a nwoke abụ nakọta sị m ọnwekọta onye nwara nakọtakwuo ọ bụrụ na ọjọọ adịghị aghọta mmadụ so ọ bụrụ mba asị na onye a wetara ego na-asị ma nyocha bịa ịghọta
nke a gwere nke o ji wee họrọgodi m anyị bido jebe show maybe ive ihe na before they called us the second time wee sị onye kesi wee sị na ọ ma na anyị na-eje show ghọta na ọ chọrọ iwe na that one ghọta ise kesi made a lot of promise to us ngwa the third time anyị na have conversation n'ọka mgbe anyị ka bi n'ọka ọsịkwa okwe m nkwa na ọ ya achị ime akwa ghọta ọ n'obodo oyibo n'ọchịchị obodo oyibo pụtara that we call us ndị kwuru okwu ndị okenye site ntomi wisko afụbeghị Elijah afụbeghị mmiri ozuzo ghọta so till now nwebelo nothing nwebelo even gain except the popularity and the shows anyị fa anyị na-eje kịta ọ dịka ọ na-akwụta ụgwọ nwanne ya na ọ dị akwụta ghọta oles ma ị ga-agbala abụọ ghọta oles ọfụlaz mgbe a memezie ihe mgbe mba saịnụzie as my manager mgbe aha enwe ego eji ebuku ọrụ ịghọta this is standard. ị na-akọwa na that video ngị na credo mee na unu ejiri obi unu wee mee that video unu gwa ndị mmadụ because ịma na ọ bịa na-ewu mgbe a na-adọ vam unu afụra video na ọsị anyị na-ekosi ekwu na ọ bụrụ na ọbụla anyị na-eme ihe na anyị mee the video. Okay, so video mmekunu wee gbalụkwa agbali isi onwe anyị unu ọsị na ike mụ nwere onwe m na-ekpe ekpere na asị Chukwu na ike ọgụ adịlọ m ike mba adịlọ m na onye ọbụla mee m na onye emewu m ya ọ bụ mmụọ bụ Chukwu egbe okike mee na onye emewu onye ahụ onye mee m na ọ karịrị m Chukwu ma onye a na-ekarịrị ya maka mmadụ adị akarị Chukwu maka mmadụ abụrụ Chukwu that is it nwere ive ọzọ and mụ na onwe m bụ ọjazi kịta anọrọzi m na dị when you o nwere oyibo a na-asụ mgbe na school when you carry your past to your present onye disturb you ibe anyị nọkịta present things what ka ihe anyị eme kịta na ka ọ na-abata mmụọ ọ ebe anyị nọ ya so that is all I have to say about the one I know. Na that video unu kwasị egosighị ebe gị na E-Money na-eme video call. Yes. So kedu relationship between unu na E-Money and kedu ife E-Money na-ekwu maka this whole situation? E-Money a post to guy not less than 2 or 3 times. Okay. E-Money a post to guy. E-Money a post to guy and E-Money post to before Tunde not we post to him. Ebe mụ na kesi nọ na-egbu ọja ebe nọ na-egbu ọja kesi nọ n'ebe ahụ ịghọta so E-Money in my own understanding amara m magara nwanne ka nwe ka a si eme iwe nwanne adị elu n'ọkpụ nwere oyi inu ndị wokwu ghọta ozuzu bụ isi nwanne ka ọ ya nalụ amara m mana my own relationship bụ na E-Money ka mụ si ghọta E-Money ji obi ọcha nabata anyị for the first time anyị bịa and mgbe mụ na na-asa bido kọrọ anyị na-achịkwa n'ọchị ịghọta E-Money enwere problem to me ịghọtago E-Money enwere much thing dị between us and E-Money ya na ihe ọbụla na-eme ọ na-akwado anyị. Okay, because ọ bụgodị na-enyere unu ego platform kwan publicity kwan shishi nwere nke nyere anyị enwere ka cases wee maybe post unu tag ya unu that video anyị mee ka o post zi wee tag zi anyị list izi ndị niile na the okay so that is it. Then the official music video why no ndị gbulu ọja na ndị bem gị menu na anọrọ na that some video people na-asị m a na-aba afọ m n'ụzọ asị m ọgụ agba ekpuchiri iri jide ọja n'aka nsị na mụ abụọ ọjazi igbo niile anọrọ na that video people na like m ajụjụ ejo m ana m nwere kwe ekele ndị mmadụ ahụrụ m na the video nsụ a n'oyibo ụfọdụ ama nwata nọ na asụ a n'igbo be anyị wee marụ na ma nọ na that video one amara m na-eme video nwere kọwatala anyị ghọta mgbe anyị na kesi akọ kesi si anyị agwa kesi nwere na-akọwatala anyị even press agbala anyị nka goso nwere voice note gwe credo nyelu press je were send alụ kesi into travel o vutere okwu ghọtago na ụmụ akpọ obere okwu so kesi ji kpọọ ya na phone complain beli ya si ya na ọchọ ọgbakwa na weekend nọ nka kọwaba ịghọta ọ back before I made that video I mean na only even so ihe dị there bụ na also so that video bụ ihe mere
tag ya list ya vai then official video I had on here I had on the video and I know amalo no kwa dika anyị na mụ ọbọdụ za amalo na na-eme the video and I just my money some no na onye amakwulo na gịnị a na-eme the video and agwala anyị nwere ICT lo date emelo nka emelo imo nwere wa no video ka chọrọ ime yota so that is how we did even nke ọja ginger I had on a video attack lock and akpola ya and then there's no gain, there's no money or grace with the publicity or grace be a publicity people will know more about jazz never back it herself news maka onye ama ma lezo me not gonna people will be expecting much from your hand that is it iwe credo mgbe ọbịa na the show ọ kọwara na even na if for the some oja that they will even be releasing in future. Ekwugo m ebe a. Yes. Ekwugo m ebe a. Asking na ewepụta so many beats. Wow. Ewepụta so many beats. Ịghọta. Mana abụ m onye ihe ọbụla na-eme na anụmọkụ n'obi. Ịghọta. Ọ na-arụ m arụ. Ihe onwe bụ ọja kịta efu na nweta m abụ nọkọta ntu a. Nwe m udu mmanụ ọrụ na-arụ m igbu ọja. And I just made you business order. So that's so many people with the chabu. When we are boja, ojapiano, tomoto, boja ginger, and in nine if not a ginger, when another sound obiche. Water and sound avo. I was helped with the sound by the producer. I was helped all. I was helped with the producer Jesse Lee Yota. On a boy on a keyboard as a oja Yota. And I'm easy Otokalisia Yota. So Memezen Kavoto Yuto high and praise and praise him. Hey, you have become a celebrity and can. Celebrity you have become a celebrity. Who are you? Not to share, not Tengoria. Who are you? With that, Okwa na room no be. But you take a bit from my blood. Upon name going easy. Man, you take a bit and cable have my blood. Ah, sure. And you give us in say, oh, this way blood. Hey, he tried, really tried. Ovu. Skibi Quonky. Ovu. Blood and edge. That is it. Big Brother grand opening. KC performed ojapiano because Mboa Okonoko. And when one small boy never I say no ojazzy beaver. Messi for that no bro ojazzy for that no ojazzy. And I'm more man afro iwe credo there. Kedu if a man na that Big Brother? I was more about the person. You are not there. I was not there. About more the person only have a Big Brother Naija bu only main video self when they watch a piano. Okay. Data. Also and the vibe no Lagos. Even generally about the master worldwide. Okay. So on our way would do aja. KC called us. No ya bu no ko aja no ya be here no. Onya ma ko odebe. Yes, na that was the Big Brother. In my last time I checked, in my own memory, reason I age where Jenke was Hyman. My reason I age where that in Big Brother Naija. We have show that day. 3 complete shows. Our banner during our Sabanine. I went 3 complete shows. Our banner during our Sabanine. And they also that day, Masia, the highest show I will go. If you are disappointed, then more than Nanka. When you are Ogechi, I am the Ghana debate here, money and debate here. While you are Mafa, if I say I from Kaiji Naka, what one Kaiji, I want to Rico Bana. I will not show Kainaja, I just show on Kain after that Big Brother. Even one call gel.
nwere ama nwe ebe o je datin ọ kpọkwa onye ọzọ ị na-efu na vidios ebe ọ na-eje display ojapiano ọ bụrụ onye ọjọọ kpọrọ nka ka ya kpọ na nka. Then my question is, why are you not picking the person the fruit cone up? Why are you not carrying the fruit cone along? Yes. Yeah, that is what I'm asking. They borrow the person for the ọjà. Ọ bụrụ nwere iwe ọjọọ anyị mere ọ gwa igbo wam na ibe anyị mere. Ọ bụrụ nwere iwe ọjọọ anyị mere ọ gwa anyị gịnị gbowam na ibe anyị mere. Ngwa na nwere ibe anyị mere ọ gwa anyị. Ịghọta. Even though I'm to the extent even till date where I'm still confused. Kedi, I'm still thinking. Ona no ba kita na. Asolomia ya nyemu ego ni na ojapiano weta. Asolomia ne me ego unye bu any di something I asin no even melo maka ojapiano. Obo ni nye me ego unwe ive ke ego. Money is not everything. Thank you. Ịghọta o nwere ibe ọ bụrụ na publicity have ọ bụrụ na publicity onye makata na mụ na gị na-abụ na anọkọta ma nkụtabara obodo Igbo na njego mgbe ahụ nyere m ego ndị obodo Igbo ndị mmadụ enye m ego enyego m ego ka ọ na-enyebe m ego onye ego gị na that is it ibe ahụ efekọta ka ego ịma ọ understand na ọ ka ego ọ bụrụ na publicity ọ bụrụ na ọ pụta mee vidio ngwa no motor jide mbata ya adịba akata na motor ahụ na-asị na ibe abụ my sweat eziokwu na ego ka eji agba fuel na moto mana my sweat is my sweat one day ebe agụ adagụ mana ya nube mmadụ n'ime nri mma fego meji fuel moto ka chi butela akụ eweta ibe eji eme akụ gata anọ ibe mụ believe ọ bụrụ na onye ụlọ moto there are so many ways to kill a rat. To appreciate this boy. Because someone interview Mel, so no ego. Yes, BBC interview. Yes. No, you know more than 3 times. Three times. And we started making calls to investigate. What he said that no ojulomu ego ne ka ije eje ọrụ. Ịghọta na east mana ka o si jụ m ajụjụ ahụ iche na onye chọrọ inye gị aka okay ọ pụtara sị m na gụwagodi ọsọrọ anyị ịghọta kwasa mgbe m mara igwekrede ejigo 150,000 eje ọrụ m mara igwekrede ọ na-eji 200 chata CSF 100,000 ịghọta so na ọ pụtara jụọ m ya and more I was upcoming that time ma bịa ihe ebe ma na anọ na nwa bụrụ m onye na-asị asị na bụrụ m onye mpako ọsọ m na ego na ka ngwa je nsa sometimes had major 30,000 sometimes 50 ọ dozie aka ebe ahụ so na east ka ọ jụrụ ọ sị na east ịghọta east ahụ nsị na mmụọ sometimes personally mụ ahụ and major 30,000 which is true all of my major 30,000 I suppose my mother ụgwọ 180,000 na every year na ụlọ ọkọmụ na take care ọkọmụ as my mother ka nka say hapụ shop say my dad hapụ shop that ma flock em I merere ka afọ na chikere aga mekwa ka agụta ahịa before ojapiano ka nna agwa gị ebe ahụ ma ọ bụrụ na ọ jenyere m ego na dibịa enye m ego ịghọta and abụ m ebu family n'isi steady 247 mgbe ọ bụla ịkpọ ma kama ọ bụla 1,000 for ma I will give my mother 1,000 na agbala aka echi niile nsị egwe kredo chọrọ m ego ọba be enube ana ọ bụla narị 1,000 onye m 200 mana ọ ga-enyere gị 200 is something ịghọta so ọ bịa jụọ m datin ngwapụ ya kọwara ya ewepụrụ m ewepụ etilo m eti so ya bịa ahụ dozie aka de mana ọmọchete eze ọ na-eze anya n'azụ jụọ before mgbe mụ na ya nọ na-ekwu ogwo mgbe mụ na ya nọ na-akpa nkata agwa m na ọmụ bụ only son na ọmụ na-take care of my family ọ jụzi ka ebe m si eweta ego ịghọta
so take care of my family mụna ụna nnọkịta mụọ si mme ihe akịta na ọ bụrụ na m fọrọ m favor mma gwara m aga emi ana ome nkwu okwu ịghọtalụ ọ bụrụ na m na-eri ma meta nkma o nwere ka mmadụ esi akpa manụ ya ka na-eri ma meta nkma mana mgbe ahụ abụgo m ọganisi onwe m before meet igwe kredo emego ndibịa before meet igwe kredo emego ndibịa for 2 years before meet igwe kredo ịghọtalụ agbago m fence be nna m before meet igwe kredo nwacha gị ịgbanwe efu igwe kredo jụọ ya ịghọta emego m ma ebugo m anụ na arụsị mgboro emego m ihe mgbe ego na-akọ onye bụ na ewepụtago m ego mee ihe mgbe ego na-akọ ma a na-ere 100,000 40,000 ana m ego ndị mmadụ na-alụ ọrụ na-eweta ego mgbe ndị na-abịa Thanksgiving karịrị so mgbe akwụsị my dad afịa mgbe ahụ dad mbịa mara ya ji ebe alụ nsị ajebe kwa shop yo na-ele bot and not ịghọta nsị ajebe kwa shop mọmị nọ na ya a na-ekwu nwanne m nwaanyị bọs mọmị mụrụ anyị na-abụ mọmị only son nwanne m nwaanyị mụọ nwa nsị ya ọmị na ọzọ na ya nodo nwa ha anya half shop I was the part and parcel of the family. I was the one taking care. The nwa ahụ jụrụ nne ya ala jụrụ onye nwe ala nne till date iwe ọlụkịta 1 year December kịta ome 2 years December 1st last year ya bụ ori water without enwekwu ihe fụtago na ojapiano then ojapiano bụ this year ị na-agwa kịta is last 2 years okay edigo m ji ka ị malụzie na m edigo ji before erichara m ji this Sunday o ruo Thursday iwe kredo kpọọ eje egwu mistake after 1 week iwe kredo wee kpọbido kpọwa m ọrụ ije na Google keba akịta na ịsaachị ya ọja master ifu video ochie m mere with ABS ije na Google ya afụcha my old videos na YouTube search ya akịta ya afịa before I met iwe kredo so mma bebe asịbali ya asị asị mere 30 sometimes 50 anụ ebe a bụ njecha sef akwụcha m ụgwọ ahụ ego mmadụ takwa atata ya akarị so bịa mezie na ụdị na 200,000 aba ọ bụzi ego moto na ego ọrụzi na times 2 ma times 3 ya mana mụnwa kọwara gosi na ebe ihe a nọgido wee cheta ibe a iwere so na a na-ajụkwa ya ọsọ na o mekwara ma rekọdịn na-egbu a na-atụ m egwu gosi na mma m obi njikọwala gị abụzi obi ya ka iji kwuo ya akọwara nke ọ bụrụ na ya enye aka danyị mụrụ nwezi ya na-aghọta and mgbe na-akọ ga-awanyere m ndị so taking care of my family. So that is it. Because in that interview, I say na ego unu nalia na I think something like that. Nego nalia na okule 3 times. Kesi ajunu ego ne ungania for the song. Muna gosi yo na na ojapiano muna igwe kredo na ano. Gosi igwe kredo nwe na eze maka echi. Okay. Yota. Woni na muna igwe kredo no. Igwe kredo wanu bem na ojula ego ne ko ya kwa. And now in a field no mgbe oju kedu ego na ina ana ejoro na east. That is it. Kiji ka ojizi aka but 200,000. Ochozukwa ịma ego na agba na moto. Ngwa I nọ na hotel for 1 week. Jụọ igwe kredo na ọmụ bụ ojazzy kwụrụ ụgwọ nni anyị riri 1 week ahụ before ejebe studio ije ojapiano. That year I bịara Lagos taa ọlụbido echi. That day I bịara alọja na hotel ọ mụ kwụrụ ụgwọ nni anyị eriwa bụ anyị rie nri n'ụtụtụ ahụ anyị apụọ na ebe ba rie nri abalị afụtakwa ya rie ịchọ emegharị ụtago onwe friend gị chọta gị nyekwa ya iwe ego ihe ngwa ndị be m na-anọ m Lagos friends igwe kredo chọtakwa ya ọ mụ na ego mụ na anyị chọrọ inwe Hollandia anyị na-anwe Hollandia go ma wine sef igwere na-eti m na inwekwala ego mgbe ahụ sef ka ndị Thanksgiving na-abịa ndị nụrụ ọrụ na-abịa wete Thanksgiving ihe nwesịrị dị a ma ndị mmadụ ọ bụ ọsọsọ nke anyị lilo ma ndị friends m bịagodirinu ngwa ha nọkwa na Lagos ọkwa KCT yotago okomoko ya adịrịle ọ gị na KC gị na imon emedile ego dị a mgbarụkwa ọsọsọ n'ikwuchuru mmadụ 300,000 ndị gara ọnụ anọ dị tinye na họteelụ nnukwu ego lie sisters mụrụ na-abụ na-ede ịmụ ego n'ọrụ dịanụ mgbe anyị batara ya onwe ebe anyị chọrọ ije ebe ọ lọjara bụ na
ọkwa ọmọle ada ọmọle phase 2 ihe ọbụla ịchọrọ ije ọbụla ịchọrọ ije fụ mmadụ ọ ga-agbatazi ọ ga-ebu ukubo ọmụ ya eme ihe niile ahụ ana ejicha mbata inwe kredo were ya na-ama aka ịghọtara so he is thinking that I was nobody before he met me but I'm now to clarify that abụgo somebody in my own level of age not that time. In your own right. In my own right. Age not that time. Who are you na class m? You call me here. You go only even at one way. You are 20 naira. You go A5 from one body you go 20 can them mad. Matter theater was a new can. Every go libe go Monday one na John Oka. Ngota gi am kwalo gi fa ndi fadi yejeju. Fada kensere. Ona anwe Ebenezer. Fada ikenna. Na akwụ m ụgwọ na akwụ m ụgwọ akwụkwọ na akwụkwọ m na-enye m ego Fada Jude na mgbe ọkwụrụ m ọkwụ na JS2 na-enyekwa m ego na-agbara moto obiba na nnakwa ahụ in my level that time nwụlọ ọgbọ mụ na ha like mi nnekwu na-eji nna amatụ nwere classmate m na-amatụ nwụlọ onye ọgbọ m mgbe afọ ya fụta na ala ebe mọmị m na-azụ abịa eji m eme ọnụ wele m na-akọ okenye ọnụ mmadụ wele m na-akọ di ya ọnụ adịm agwa agwa na obere nwa bido na ya dis age na-ebu family but mọmị na-eji akọrọ ịma ga-asịrị ụmụ nwaanyị mọmị na-eji akọrọba ịghọta mpụtazi na-eneze m na steeti enyi ha onye nnọba akịta ele mpịa wata ebu m achara as of 2019 before COVID-19 sef mgbe a na-eme COVID-19 anọ m ọfụma ngwa after the ojapiano everytime ga-emechara ibe ojapiano mba emebere ojapiano then na village before egbogo ije m ojapiano that week ngolo iPhone ego my phone 520,000 go machine Curelink 150 go 540,000 or 1 million something in a week before I will go be more piano. Go and ask question. I will go on fence before you could more piano and so many other things. So he's on a man on your lomaka. Yes, on your lomaka. Only in Jukuna, I will be honoring him to tomorrow. I will be respecting him to tomorrow because the popularity on him. Because now, if you know one of the butcher actually, GG. And actually more when I told again on woman. He didn't publicize me, but by grace publicized for me. You get so now when the man of the but only even a open nano will even nazo. Oh, even a packet on the nazo. You open your nazo with tazo. About though you go on a woman. Obugo mad on the money room one pelumpe. So when he wasn't back at make clarify ya in this interview, even anybody age that can this interview be today. One, I was not credited in any way. Two, I was not given a dime as the part and parcel of this ojapiano or for this ojapiano as the flute corner. I was not given any dime till today. But what I have is promises. 3, people nature some no igwe credo na I'm even know igwe credo melonka menka. Yes, he participated in my life, but before I met him, Jena gogo ojamasa kiya sasa adima kwa wana mwadu Jena gogo with your phone check eketa ojamasa have go see my videos, my old videos who are even jegolo. Before I met him, he participated by more contacts. Sometimes I don't know Ludibia, was never an abava. Not to know Ludibia, same alone naga. Una with ye can oblo any liver, oblo ye can have water. My name go now. Even a family, and I knock at a walk.
and I misunderstanding na family, you know. Yes. And both my family issues and then people were seeing like no only him no menka, and the people were feeling somehow and so many things. Anakatakwa idozi anakatakwa esekwa. Mane magona. Mgbe a na-edozi na-ese ka ihe na-agbago. Even di na nwunye a na-anakọta sị ya afụ nwoke lọvụchara onye egbu mmadụ maka nwunye mana nwunye ya kpasu iwe wee iwe ha na-abịa ese okwu. Even mgbe ha na-ese okwu ịchọrọ ịgba nwunye egbe sef bụ ụzọ gbuo gị ọkwa na ya nwunye na-esekwa okwu na nwunye ka mụ na nwunye mara yola sef nwa bụ na the thing na-aga yọta ya anyị na-eme na-aga mana mmadụ ka ivu yọta. So the summary of everything bụ in everything, first of all, trust nobody and trust in God. Then either ha na-ekwu ọgwụ asị aja asị nka quite alright na ọ na-enye aka mana ajụ nkewa mmadụ one gwagoro oke ite nwee company ịtọ onye gwagoro oke ite enwe ofu company mana mmadụ one nwere oke ite nwee company ịtọ mana mmadụ na-enwe company ịtọ oke ite enye gị ego 50 baking yeah. Okay, they can never give it to you, but grace give it to you. I'm a brand ambassador, and I'm brand I'm brand ambassador of B&G Homes and Investments. I'm even with a Gonagawa. All grace. My name is Gona. This Suroibo say, don't be far from God. Also, don't be far from God and don't be far from your ancestors. Our ancestors really helped me. I'm number one experience and the number one teacher. I'm not going to kuzi ordinana. Only if you don't get about ordinana. Unless on credo my and what you do come and man, you need jomo. This age you one on arrows, I will tell you to you. When I was so I was story for another day. This age this age I charge my wage. This eji egbu anụ na-arụsị reason eji achụ aja reason eji agwọ ọgwụ ndị nna nna ife na-agwọ ọgwụ ndị nna nna ife na onwere ibe a na-emeta aka bidoro ọfụrụ ibe a na-ewu kịta na ọnakọta achọwa amụ mmadụ achọ ọ na-eme before my dad sị mụ na akọrọ ya about 18 something ume ana ebutekwara ya bụ nwaanyị bitere ya onwe ibe na-eme na Naịjirịa kịta na-emebe before onwere ụdị ezugo na Naịjirịa kịta na-ezube before onwere ibe kịta na-eme tata na-emebere before yọta then ma ngwazi gị ibe bụ ọdịnala kụziere eko esi edoga anya n'ife anyị mepere school self kụzi ọdịnala ma azụfụta ụmụ akwụkwọ 10,000 ma ebe a na-akọ ya pụta nsu agụrụ m akwụkwọ ma m akụziri ngị ọdịnala but that African traditional religion are everywhere. Enwere ibe a na-akpọ African traditional religion ihe na my Facebook sometimes na akụzie African traditional religion na-efe kịta Hausa sokwa eme mana they are mba apụtara ndị Islam na colonize agha ha mebezie ala Hausa so na Africa faso ba ya eme ibe ndị ka na-emeta nke bụ Igbo na Yoruba Zimbabwe South Africa ka na-eme omenala ba and so many other places. Even na African country nwere obodo ndị ọcha na-azụ eke ore na fanankwọ but not story for another day which that more about the type of person na-eje investigation search ya browse or maybe niile ahụ gụọ ya so agụrụ m so many talents no onye kwuru nwanne m nwoke bụ akwa ọkọ si na afọ elike nọ nke ịmalụ ka ya akpọ so na ibe na-eme elike nọ nke iji malụ m ka ihe ịghọta. So what I want to use to summarize this thing is that always pray for grace, because when grace locates you, say no more about again. Ya nọ ntụ akịta ichena na-emegide gị emegide mama nọ mbunye elu. 2 ndidi ụmụaka kwa ndidi amaka. Then try to understand somebody and you have na mmụọ gị sị gị mee gịnị
man. Thank you very much. Ojazzy, And this issue of KC and you, ị ga-asị na KC use ga-use ka ị ga-asị na o use gị ka efe would you say that KC used you? nna m sị na oke chọrọ ikwu okwu ụcha akpịrị ka hapụ isi kwu ife mmụọ sa ekwu na mbido n'isi. In my own understanding, o nwere inu ntụrụ sị a na-achụgide ogbenye achụba ya n'ụwa ọma and efi na-enwere ọdụdụ bụ chie na-achụli ya ijiji ka esi yuzu m mgbana o yuzuru m. So you can what you mean by na oyuzu gi and then oyuzu rokwagi. Just throw more light so that our audience will understand. Even you see no oyuzu then no use rokwa mobo. Nke mbụ na mbụ. And reason you no use mbụ na today I'm a legend by him. I'm a mixed legend. I'm a legend. And that legendary have legend that I want. It was a game when we catching in Ngodi. Egwu ojapiano tagori nchala. Mosaya point tekwe. Ojama ngubela nda ngubelom. Ojaba ada anwa. Ono mego oga viral. So obuze no before na nnebu bojo na ga so sana Anambra State ko na ewu. Kita. Ojego obodo Igbo. Ojama ejego enwe nka na go mu Naija na ojama ejego obodo Igbo megini. Nata. In that aspect, or use them. Then in the aspect of the other one, even Basalo credit, he used me. Okay. Anyway, you create dokucha mbobia about the team bia utebegi nke too much that abiaze odeka na esese ndụ na-azọ ndụ na ọ dịka na-awọ ga-awọ dịka he mentioned some things like depression even ọmakwu mbem gbọsịa ma ihe mee Mohbad that you were feeling that it got to you, so you are here now. Inwe ike just gwa anyị how it got to you at a time, because only okwukwana sometimes it disturbs you from sleeping and all those things. Yes. Just throw light on what happened during that time. Because of this lack of money, lack of credit, and what here, messing I got this far, and Ngwa Ameria in Onanleka. How did he get to you? Just tell us. Can I kiss you whoever Katana? A true go more light than self come with you. Obulo ni even melody kwoku no onye no na akụkọ na even la dem onye ala no ndi be ka na eme igota. So onwelo more thing onwe ekwu onwe even mention never before. That he encouraged me. One, post that video when I was depressed. The video nyelo maka. Then two, I said let's go to the east. I use my contact and make wave. So when I was depressed, his encourages what I go nyelo maka. Well, oya kama na ngebo na iba malume. Adeso. Lukwechi. Oga na ewute mana man na ewute maka na emela na with them something. I'm a legend. Yota. Meji nke avụ kasị enwe m obi. Udene kwulokwu sị na inwe nwunye ede bụ uru. Nwunye mụọ ya ọ dị ndụ ọza nna nwa. Nwunye mụọ ya ọnwa nwe megịnị uri ozie. Nwee ụmụ eji megịnị ntụba nwunye ime ọzọ. Yota. So na ọ dị m ka udene kịta. Ometelie. I was depressed. I thought, oh, young people back. I never supposed to video. I was one that called him on phone. Even like I said, never met a bomb na phone. But why engage with fresh? Where we do have. I told for them, let he understand what I'm saying. What I even know. But whenever you could be mass not the too late, mass not too late. Why you could more dictator bottle there? Why you could do that too late? No, only drop game which I need. Why can't you
drop another video except that one nke email mana okwa nyekwala aka mmasịrị onye nwa medesefe ji mee that video email anyị nọ na side n'isi ya na wee lie ọta mmasịrị onye osokwa nwee oso n'ibe melon mana ịmago that obi mmadụ dị ahụ and obi dị ka efele nkụwa ọ dọgoro na nepa achịgode that's mark ka dị ya iwe spa guru machi ya na that inyo onye ọfụma maka ọ ka dị na-apụta na anụ alụm dị ba usu aka ebe akịta ọfụọ ụfụ o nwekara eme merụra na but ịna ọkpụkpụ m is affected ọ na-emekwu dị mgbe echi ba sef na-eme ihe sef ndịcha ọbụ nke abụ mechara regret ya even up to today before mezie ihe ncheki ihe ịghọta mba let me continue. That's it. Because as you're saying this, I'm also remembering how I felt when Credo was sharing his own story. I felt all of us in the studio, we felt so emotional. And now that you are saying this, I'm already can lo yes. Anayaka. Thank you. Or entertainment time na ifa adigie. And then what has his stakes. Enwe ya na-akpọ royalty, enwe ya na-akpọ credit, enwe nwegasị streams of income, okay, that you appreciate people that even a na-akwụchadị ụgwọ kwụọ onye nwe studio eji wee ruo egwu in future royalties onye akwa. So I understand the feeling, and then I hope na otu akịta of course nivo je etili mkpa rock ive jere ya na ọkụwa n'onu ya. I just hope that n'ụwa ga-anụ onu gị. So in conclusion, ka anyị malụ ebe onye Igbo? Abụ m onye Ugbo Okene n'ime Nkwụkwọ. Ugbo Okene is my community, Nkwụkwọ is my village. N'ime Unubi, Okwago, my town. Nneosa local government area, Mago, then Anambra State. Then inside even in Ava, abụ m onye Ụmụeze na Eze Anọluo. N'ime Ụmụeze na Eze Anọluo abụ m ụmụ obi. Ezazoro ụmụ obi abụ m ụmụ Okeke. So akọgo m ụmụ ọfụma. Ebe nji wee sị gị kọwa onwe gị bụ ka ndị bụ makwalụ na mmadụ apụtago. Ọra nwe mmadụ adịghị enwela ọra. I will give you time. Ọ bụ na onwe ife ọzọ ịchọ ikwu, ọ bụ ike advice ma anyị na-akpụ ya take your time na this show. Ọ bụ na onwe ife na-ajụrọ gị ịchọ ikwu ma ọ bụ rụtụ aka, you are free to say it. Ikwusizie ya iwelu ojapiano ka amakwalụ na n'ebe a na-atụ aka n'ife dị ya. Iwelu ojapiano wee chịkọọ ya, so ikwusie ife iti ikwu just iwezielu ojapiano ka ife a na-ekwukwa ka na-avịa live. Ọ bụ na igwe misiri anya bụ jinja kwa ojapiano ja jinja ka afụkwa na ọ na-ele, so ọ bụ na nwe fichi ikwukwe nwere ife ọzọ mmekwu na ọbụlọ ụmụnne m na ụmụnna m andebe m n'ihu n'igbo ọ bụrụ nnukwu nkwọsị ka ọkụlọ ọtọ ka okpọkụlọ ọtọ ka sịga ịghọtara ụmụnne m na ụmụnna m nwere ife ọzọ nna mma na-ekwu na abụlọ ife ọbụla mmadụ na-eme n'ụwa dịsi ike. I like with this one day I want me interview gbasara ọdịnala. I have so many things inside me to teach. We'll do that. So many things are there inside myself. You got return match. Only in types of career, do your best. I'll leave the rest for God. Always do your best. Even when you have to begin me, then after the chuku even in there. Imeleli malala ba ni ya ba na Musa abaka mu mbobo ego na gara na sinachi. Ya abu na akpata ego dịka na abu na akpata ego na abaka mu mbo. Onye baro ye enwe ego. Who are you? Ono ugbole ka igba maka onwe ndị ka ga-agba mbọ. Ota. Oke mu ono Musa fu bulo da ba kwa amam na obu no wa dị ka eche na kwesịgo m iji heroes na aga. Ota go mane man na wa dro ka eche. Let's go. Now I have to say that. When you are na wa go imeleli malana always believe in God. God first, then your ancestors. When you happy for Jimama na, you got that. Not a Maleboso, Ebosa Maria. You got that. He had one year, Yubana. My name is Lee Rubana can come. Macano,
akwụ dakpo unu na-achọba nụ n'ogologo ka o je gụpụta ya bụ akwụ were ebe mmalụ be gị were ibe mmelụ wee nwere akọ ọ bụkwa na ibe mmelụ m ihe eji wee nwere akọ bụ na iwe ike mecha mmadụ ihe ome help ga-emecheta gị echi ọ bụghị ya ibe eji nwere akọ bụ that in everything always pray for grace rukwe echi yes my ancestors tiri aka but grace of God always speaks for me my ancestors tiri aka ugwu nne nwaanyị tiri aka ogwu nne nwaanyị nwe ọja na-egbu nne nwaanyị mmiri iti aka ihe niile ife a na-eme bụ ọdịnala otu ha chetichara aka maka ịmara chi onye adịrọ n'izu ya amazi nwata tụrụ nnukwu ọgbọ ga-eji nne na n'iyi so iwe onye ọzọ mmekwu na-abụlọ igbele na-emere ana God first then ihe ọbụla na-eme n'ụwa mee ihe ya atọ gị ụtọ ebe na ibe ya atọ mmadụ ntọ iwere ebe gị ga-arụ ụlọ moto gụọ gị ịnya gụrụ moto nyaa nke ịnya na ndụ ka ibe anyị nọ na ndụ ya karịsịrị eziokwu na elu ọrụ na ụmụ gị ebi n'ụlọ na ụlọ bụ nke abụrụ nke ọzọ mana nwa ọsọ moto gụ ga-agụ o nwere ike ọ bụrụ na mgbe ihe ejekpa na-aga moto afọta gụchara gị ma ọ bụrụ na moto ọ ya dị lesa ọ ibe gụrụ gị ibe gụrụ igbo o nwere ga-afasị ibe gụrụ igbo ana m ala ka eze aba ama were su mmetu ya n'aba m ihe gụrụ igbo emee nwere ọzọ na-agwa ụmụ igbo na-abụlọ nke o ji ejisie ike ụmụ okorobịa ma ndị na-eticha amụ ma ndị na-eticha ebe niile a na-eticha ndị na-eticha ego ndị na-eticha fon uche gị dịkwu ya maka na ụmụkwa ka ọ dị na nna m lachachara oroma nkịrịsị bezie n'ọnụ m na-eri m uzizere n'ọnụ ihe m na-ekwu ya na-ene anya n'elu bụ na ka enu m n'onu m ka na ndị onu m ihe gị atọ na-atọ gị maka ego money is not everything but money is everything na Nigeria ewega adị n'ọkụ mana uche bụ akpa onye mere gịnị onye nara nke mana ebe ọ bụla ị na-eme emere ka imegide mmadụ ndị Igbo gboo na-agwọ ọgwụ ego ewega adị n'ọkụ ndị Igbo gboo na-agwọ ọgwụ ego ọ dị na adịra n'Igbo o nwere ka anyị si chụkarị aja ịma na ikpe amago nne nwere ka esi achụ aja ikpe na-ama ndị mmụọ mgbe ikpe ma ndị mmụọ emere ebe ekwu na aja egbuorụ arụ emere ya egwu ọrụ ya ọgwụ nwanne m nwoke bụ akwụkwọ sị na chi gị gbuo ka oyi egbu otido ịghọtara ndị Igbo gboo na-agwọ ọgwụ mana ọ bụrụ ụzọ ụdị ọgwụ anyị na-agwọ akịta eziokwu nkwa ndị gwara ya mgbe abụ mana ọ bụrụ ụdị ọgwụ anyị na-agwakọta ka eji mara Igbo fụ na onwe gị n'anya fụ na onwe unu n'anya ife m na-eme were obi unu na-eme ya nwe ebe karịrị ịfụnanya na-ebute udo na-ebute ọganiru na-ebute ogologo ndụ nwanne m gwụrụ egwu bụ ụmụ obodo Igbo sị na ife ọrụ m na-achọ n'ogo ka ọ na-aga aga ọsịse gị obi aṅụrị na-eme n'ụwa ma na-atọ ụtọ ihe ọbụla na-eme n'ụwa obi aṅụrị ihe ọbụla na-efe for before be self-concerned ọkwụ na ede ndụ na-akpata ego nwanne gị wena eme ibe famili asịrọ na-ebu famili asịrọ mụ na-ebuka famili m n'isi mana ịmago na ọrụ mgbe anyị nwere obi aṅụrị bụrụ mmanya bụrụ nwa gị ọbụla gị ya emerele nweta na nwata ọmarịsị ọmara ọrụ mgbe anyị ejime nke a ma emie maka gịnị ihe mgberịta ata famili gị ga-ya dị ndụ aka ya eri nri they will move on without you in a field without you they are nothing no nwanne m isi ike onye ara na nwanne ya na-eme ka nwanne nwere ibe ọzọ na-agwa ụmụ Igbo mana ebe m na ya debe bụ achọrọ m ka akpọchi ya ma azụ I have a lot of things to teach enye m enough time ọdịnala Igbo be anyị na-ana ana ihe mere o nwere izi ndị akpụ nọ ọmụkọ kacha ewute masị m kwuo maka na mmadụ one na-akpọ ụga kịta mmadụ one na-akpọ ụga mgbe one ka a na-eme amụnye ọnwa afọ ụpụta amụnye ọkụ na-eme gwam kịta na nwatakịrị tụọ nna ya inu nkọsị ya na ibe afọrọ na ikpu nne afọ na ikpu nwe ya ọbụla alụ ọsọ na-aghọtazi na na-akọwazi na ikpu mgbe alụ ịtọgo ọkọrọ sensị dị ya mana nwata tụrụ inu kọwa ego ji nne na nne Igbo be anyị asụsụ be anyị na-anazikwa n'ana ibe anyị ji bụrụ Igbo na-ana ana ọdịnala anyị na-ana ana onye kwena ka bee na ọdịbe nne dele ife ka nke m wee dele m don't condemn my own that I will not condemn your own mana ebe belu ugo belu kesi ibe ya ebe na adịghị eme n'oyibo a na-eme n'Igbo iwe ga-adị n'ọkụ kama were ajọ mmadụ malụ m osisi chọ ndụ puo n'ajọ ọfịa mana osisi kwuchie ụzọ ọ nara ube mma osisi pụtara ife adịrị ekpuru ụgbọ
ofe ọbụla na-asọ nkata yepụ n'elu ebe na-agwadebe ụmụ Igbo were nke gị malụ nke m mana ịmana ofu nne na-amụrụ ofu chi adịla eke ihe na-agwa ọra na eze na-agwa Igbo bụ Igbo nke onye na-eme ewere uche ewere akọ dị iche uche dị iche mana onye soro mama si common sense is never common uche gị dịkwa nwanne m daalụ m ojapiano wee pịachili anya ka anyị tido ebe a ka anyị ga-achịkị ya on Mbam today. Thank you for joining us. Thank you for coming to our show. Ojazzy, anyị anụghị ife ikwu, don't worry, ị ga-abịa return match. Ka ịkụzielu ụwa maka ọdịnala. You are a young man, but with you, I've understand that the age of Methuselah has nothing to do with the wisdom of Solomon. Age is just a number. Onye Chukwu nyere ife, onye gị ife. Please, if you enjoyed this video, follow this channel, follow this page, share your opinion on the comment section. This is Young Content Factory. My name remains Dr. Yambaba. Ngano, next time. Peace.